ọganihu ịhụnanya abụọ gọvanọ bụ onye abụlego akpatara m Anambra ụnyaahụ ụzọ gara aga agara m obodo isi ụzọ ụlọ gwara unu izu majisi na ebe aka m obi ọzọ agbanyere na iwe dị anyị n'obi ana m obi ekwusi ya ike na o nweghị mgbe ọbụla gọvanọ Willie Obianọ gwara ndị uwe ojii ma ọ bụ ndị amị ka ha wee gbagbo ụmụnne anyị afọ na anị ya ebe na ụbọchị gara aga n'ihu ya na ekwuru ya afọ na ya na ihu na anaghị ebe mmadụ ebubo agha ụgha na obodo ọjọọ ndị anyị na-ekwuru ekwusi ike ga-agwa ha izo ihe majisi ka ọ gwa gọvanọ bụ nke a na ihu anyị ebe ọ nọbụ na okwu na-egosi ndị ya bụbara ebe ụmụnne ọrụ mụnwa n'ebe a mere kampen ana m na ebe Biafra mere kampen ụfọdụ ndị na-amaghị mụnwa na onwe m pụtara kwuo kwụsị kama APC ga-abata n'ime Anambra anyị anaghị ihe n'iyi Madame Yamama, His Royal Majesty, Omuwaru, African Chairman, United Kingdom and Europe. Upon my God, people carry a lot of Biafra. I'm African Chairman, not only kind of people Biafra. You don't know more. Gata yang putar, hasil tanggal apa senang sebelah deh. Mungkin no apa kena dia hasil apa sana mana? Enggak ada mana apa. IPO bicara Governor Obianọ IPOB. Onwere ụbọchị ọwụla anyị ga-apụta isi anyị ebe ma ọ bụ anyị kọntrakt ụlọ ga-ajụọ ya ọrụ ọbụla ebe a ga-agbara anyị aka ebe ọrụ IPOB ka m dị n'ime abalị si ụlọ ka ọ mee door-to-door campaign ọhụ na APC anyị ga-apụta obodo anyị adọrọ nwanne anyị votu ọ dịzie ka onye na nwanne ya sọrọ ga ọgbacha nkọ hapụ nwanne ya ihe mere ọrụ ugbo anyị ebe ọ nọ anaghị m ezu ya ezu n'ihi na ọ na-edogo ala ka anyị nọ ihe anyị ga-edogo eziokwu ọ ma ihe kwesịrị ime ihu na ọnwụ afọ ka ọ bụ o siri ọgwụ Igbo wee pụta ọ ma ihe kwesịrị ime ọ pụtakwa tupu ebe kwụsị ụmụnne m ụlọ gbaghara ụlọ otu o si wee dị aka na-esoro n'ihe a n'ihi na asị iwe nwanne na-ere n'ọkụ makwa eziokwu biko mgbe na-arụ unu n'aha nna m His Royal Majesty Ezeokwu ka m nọ na ụmụ Biafra niile na ezinụlọ m na-asị Your Majesty ọkwa gụnwa High Priest m na-ahụ anya n'ụbọchị nketa abụ ịma onwe etu esi jụọ anyị ọsọ jụrụ anyị ọsọ anabata ebe a agba ahụ ga-agba anyị mụ na-asị na ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị ala Aguleri na mma ọ ga-adịrị anyị n'ebe Igbere na mma nke kachasị nke ọ ga-adịrị ala Biafra na mma ndị ọzọ omezuo ya wee naanị mezuo ya okwu amụma ya wee mezuo abụ ya wee naanị mezuo ya wee naanị mezuo okwu gị omezugo naanị mezuo okwu gị okwu amụma